jinji Anambra anyị chọrọ Ifeanyi Uba iwe Chukwu so na-ewi Odejimjim Odejimjim Anambra anyị chọrọ Ifeanyi Uba iwe Chukwu so na-ewi Odejimjim ụmụ Anambra State bụ anyị ịnụkwara ka mgbịrịgba na-akụ mgbịrịgba Ifeanyi Uba mgbịrịgba Ifeanyi Uba na-akụ onye anyị na-achọ bụ onye ga-emeta Anambra mma onye anyị na-achọ onye ga-edozi Anambra ka njuke mụ Anambra onye ga-edozi Anambra Ifeanyi Uba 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 Emeka Morocco ọ bụ gịnị ka iji si na ọ ga-abụ Ifeanyi Uba na onye ga-edozi Anambra nke izizi abụ ya bụ Ifeanyi Rochukwu o nwere Ifeanyi linu Chineke onye chinyela eze ga-abụ eze na-azọ eze azọ ọ bụ onye ga-edozi Anambra Ifeanyi Uba ọ bụ onye ga-edozi Anambra Ifeanyi Uba ọ bụ onye ga-edozi Anambra Ifeanyi Uba Ifeanyi Uba na-abịa ya sitere na Chukwu o wee too n'egwu Chukwu wee jiri Chukwu wee buru ụzọ olọgba lụrụ n'ime Naịjirịa kalịka Ifeanyi Uba na-ekwe nkwa si na ya nọlụ n'ọchịchị a ga-enwe sekuriti kidnapping ga-akwụsị maka na onye ọbụla ga-enwe ọrụ a ga na-akwụ ndị ọrụ oyibo ụgwọ n'oge a ga-enwe free education ụmụ akwụkwọ ga-agụ akwụkwọ n'efu Ifeanyi Uba bịara ndozi ga-edozi Anambra ya ka anyị ji akpụ ya Odejimjim Odejimjim Anambra anyị chọrọ Ifeanyi Uba ebube Chukwu ụzọ na-ewi Odejimjim Dr. Patrick Ifeanyi Uba onye gozila gozi ka ịbụ
obodo mma onye ọbụla ga-enwe anwụli obi Ifeanyi Uba chiba executive kpọọlụ m ụgbọ maka Ifeanyi Uba ana m ajụ ụmụ Anambra ka njukene mụ Anambra ọ bụ onye ga-achị Anambra Ifeanyi Uba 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 ebube Chukwu ụzọ n'ihe ga-adịla anyị mma o Ifeanyi ọkwa ka iji delikolota wee tesie gị n'ụzọ ọkwa ka ịlụ ụlọ ụka chi rere ị na-alụlụ Chukwu onye lụọlụ Chukwu ụlọ kedu ibe Chukwu ga-eji kwụ ya ụgwọ ekpele ka m na-ekpelu gị ogologo ndụ na-arụ isi ike ogologo ndụ na-arụ isi ike ekpele m na-ekwu Ifeanyi ga-achị Anambra o adịmatizi egwu kwuru sebi ka m na-emezi ọ bụ onye ga-achị Anambra Ifeanyi Uba ọ bụ onye ga-achị Anambra Ifeanyi Uba ọ bụ onye ga-achị Anambra Ifeanyi Uba Ifeanyi Uba na onye si jide ka ji nọ na-eme mma o Ifeanyi jide ekwe ka iji mgbe ị ga-achịwe Anambra anyị kwewe oyoyo mgbe ị ga-achị Anambra anyị ekwewe oyoyo mgbe ị ga-achị Anambra anyị ekwewe oyoyo ahịa dị mma na-ele onwe ya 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 onye a na-ekwute ekwute na o nwere ibe ọ na-eme o ụmụ okorobịa na-enwe aṅụrị maka Ifeanyi Uba ụmụ agbọghọbịa na-enwe aṅụrị maka Ifeanyi Uba ndị yutu na-enwe aṅụrị maka Ifeanyi Uba ụmụ akwụkwọ na-enwe aṅụrị maka Ifeanyi Uba Emeka Morocco na-enwe aṅụrị maka Ifeanyi Uba onye Chukwu gọziri agọzi eze ka ọ bụ
ga-abụ ibe ọ ga-abụ. Odejimjim Odejimjim Ifeanyi Uba Odejimjim Anambra. Odejimjim Anambra. Anyị chọrọ Ifeanyi Uba ebube Chukwu ụzọ na-ewi. Odejimjim. Patrick Ifeanyi Uba, Dr. Patrick Ifeanyi Uba o. O nwere ibe ga-eme gị, gaa n'iru, gaa n'iru, gaa n'iru. Mgbịrịgba na-akụ, mgbịrịgba Ifeanyi Uba, ịgba mambo na-eti, ịgba Ifeanyi Uba o. Okporola ụzọ dị mma, eletrik ga na-egbula anyị, mmiri pọmpụ ga na-agbala anyị. Youth empowerment by Ifeanyi Uba. He will stop insecurity in Anambra State. A man of vision, a man of distinction, a man of integrity, a man of transparency, a man of incorruptibility, a man of accountability. You, Ifeanyi Uba. Obele nwa Chukwu gọzila gọzi ya. Chukwu kere gị ma mma nwoke. Chukwu kere gị nwe ego. Chukwu kere gị ezigbo omume. Ife ji abụ dị mkpa agụgokweni ya. Emeka Morocco. Ojimote mogo ime Ifeanyi Uba o. Ifeanyi Uba na masị gị jide ka iji na onye nwere ego bụ chi nwa ogbenye inugo. Onye ụbịam ọ na-azọ ọma ọkachie. Onye ụbịam ọ na-aza akụ kalịa. O jide onye mmadụ Chukwu ga-enye ya mmaji. Mmaji kwulu mmaji, mmaji kwulu mmaji o. Onye na-eche eche nwere onye ọzọ na-eche. Anambra onye ka unu na-eche Ifeanyi Uba. Anambra onye ka unu na-eche Ifeanyi Uba. Anambra onye ka unu na-eche Ifeanyi Uba. Imirikiti na-amapụ
Costa gọvanọ Anambra o nwere ebe mmadụ niile gachi gbado anyị were obi chọta udo anyị ebili n'udo ana m ayọ ụmụ Anambra steeti ebe anyị yo ka anyị chọwagodi n'udo ka anyị chọwa n'udo ka mma mmadụ achọ n'ibi ya okwu onye ọbụla nwere ntụkwasị obi mgbe Ifeanyi Uba ga-achịrị anyị onye ọbụla ga-enwe aṅụrị ya mgbe anyị ga-enwe aṅụrị ya anyị kwebe oyoyo Igbo ogidi na-eti Igbo ama mbọ na-eti maka Ifeanyi Uba o jebe ejebe esoli ejebe ọ naba esoli anaba okwu obodo kwale ya aka nọkwasa ka ị bịa dozie obodo anyị Odejimjim Anambra anyị chọrọ Ifeanyi Uba ebube Chukwu ụzọ na-ewu Odejimjim ebe anyị ike agụkwa n'ụlọ n'ịkwado Ifeanyi Uba ụfọdụ ga na-agba mbọ ka ewepụ ndụ gị ebe ụfọdụ ga na-agba mbọ ka emechi ọganiru ma eje n'ụja na uche Chukwu ga-emelili ọ bụ onye ga-achị Anambra Ifeanyi Uba onye ga-achị Anambra Ifeanyi Uba onye ga-achị Anambra Ifeanyi Uba ga-edozi Anambra Chukwu kelu ụwa wee sị onye ji mụpụ Chukwu wee buru ụzọ n'onye ka m ga-enye pawa n'aka ka o dozie ya Anambra ebube Chukwu ụzọ na Nnewi ebube
Chukwu ụzọ na-ewi Ifeanyi Uba Ifeanyi deme nagama naba o Odejimjim Anambra Odejimjim Anambra anyị chọrọ Ifeanyi Uba ebube Chukwu ụzọ na-ewi Odejimjim Odejimjim Anambra anyị chọrọ Ifeanyi Uba ebube Chukwu ụzọ na-ewi Odejimjim